Akarịrị m ihe mbe na-eme. Mbe si ma chụrụ ofu ụkwụ ehi ma nke ọzọ, mụ achụrụ ehi niile, ma ụkwụ ya, ma aka ya, ma isi ya, ma olu ya. Anyị ga-adọbiri wee pụọ na nke onwe anyị, chighata azụ etu anyị nọ tupu ndị ọcha wee bịa ebe a. Nwe aha obodo ebe a, nwee ndị mmadụ n'ime tupu nwa bekee si ebe o si hapụ obodo ya, ọ bịa ebe a, ọ kpọrọ onye nke ọkpọrọ Okeke, ọkpọrọ Okafọ, dakọta anyị isi. Ọ sị n'ụbọchị nke taa na anya aha anyị wụzi Naijiria. Anyị na-aza aha na-enweghị omimi n'ime ya. Ihe ngwa gị gbasị, biko kọwara m ihe Naijiria pụtara. Ewepụghị kọwara m. Ọ mụa ga-aza aha osimiri, ka osimiri ga-aza aha mụnwa? N'ihi ihe anyị na-ekwu wu na ebe a rụgidere ụlọ a na ọ jọgburu onwe ya, ọ dịghị mma. Naijiria agaghị emekọtanwu ihe ọzọ. Ihe ọjọọ emego n'obodo a, arụ emego, egbugo ndị be anyị, aka na-egbukwa anyị. Ndị Fulani wee chere na mabata be anyị, ka na-egbukwa ndị be anyị ruo ụtụtụ echi. A na-asị m na ọ ga-adị mma oge ọ na na-ekwu okwu ka enwee mmekọrịta. Mmekọrịta ọ bụ nke ndị nrụkọ, nke ndị ụmụnne ha egosighị anyị ọtụtụ mgbe na ha kpọrọ anyị asị. Onye ajụrụ ajụ na-ajụ onwe ya. Ha jụrụ anyị aja ama njụ onwe anyị. Agbanyeghị na anyị nwe ngwa ahịa n'ugwu Awụsa, agbanyeghị na a na-azụ ahịa ebe niile dị iche iche, na-eme nke ọma, kama onye ghara ndụ kpa akụ, onye ire rie n'ihe. Ọ Ndụbụisi ka anyị na-ekwu okwu ya, ka anyị cheghata azụ ebe a, ruo obodo anyị ka o wee maa mma, wee karịa obodo ndị ọcha na mma. Ọhịa anyị na-arịọ, nwekwana ugwu, nwee nkwanye ugwu n'ime onwe anyị. Ọnwa anyị pụọ n'iro, a na-etigbu anyị. Anyị pụọ n'iro ekwu okwu, asị ọ bụ gịnị ma anyị ji wee ekwu okwu? Ọ ụmụ ihe ndị a ka anyị sị na anyị agaghị anabatakwa ya ọzọ. Ọ dị ma akụkọ a kọrọ anyị bụ na ọkụkọ na ewu agaghị nzukọ ụmụ anụmanụ. A na-emezi mgbe ọbụla a chọrọ ịchụ àjà, ejiri ọkụkọ maọbụ ewu chụọ àjà. Ee, mgbe ọbụla a chọrọ ime ka Naijiria dị n'otu, enwe ha na-etu esi mgbe kpam akpụrụ ndị Igbo nwesị. Ọ pụtara na anyị bụ ọkụkọ maọbụ ewu, ka ọ pụtara na anyị agaghị nzukọ mere ya bụ ihe eji eme anyị bụ ndị Igbo, ụdị na ọbara ndị Igbo ahụ kpafu n'obodo Naijiria karịa? Ọ bụ site na akpọmasị. Ihe na-eme anyị dịka ihe mere ndị ji oge mgbe gara aga. Etu akụ ka mba niile dị iche iche ji kpọọ ụmụ Izrel asị, a na-egbu ha, a na-egbu ha, a na-egbu ha afọ niile, aka na-egbu ha, na-egbu ha. O wee ruo oge ugbu anyị asị na ogbugbu a na-egbu anyị na ọ dịghị anyị mma. Ọ ka mma na o nwere ihe ekwegbuo anyị wu nwere onwe njem a nke anyị na-aga, kama na anyị na-esi etete n'ụtụtụ asị na onwe onye gburu ebe a, onwe ha na-ekwu okwu. O doo na nyere onwe onye n'aka ụkọchukwu n'ugwu Awụsa ebepụ ya isi. Ọ bụghị ofu ugboro, ọ bụghị ugboro abụọ, ọ bụghị ugboro atọ, ọ bụghị ugboro anọ. Ọ bụ ruo ole mgbe ka a ga-egbugide anyị wee rue anyị asị mba, na anyị ga-aga ka anyị nwee ike wee nwere onwe anyị? Ọ ka mma na anyị nwụrụ ebe anyị na-azọ nwere onwe, tụbụ na anyị nọ n'ụlọ etu a, mmadụ ibe ma bata n'ime ụlọ m bịa bupụ m isi. A sị na achọghị ụdị nka. Ọ bụghị anyị maka a ga-eji wee chụọ àjà ọzọ.